Okay. Oh no. Our incoming president, gentle as a dove, gentle as a dove, gentle as a dove. Yes, intelligentsia. Ofela kenan di sioche asali ife akudobia. Yes. I'm making in a special way Mr. Ushe Obiora. Thank you. Uche Chukume na name. The correct man. Ndị ọhaneze ndị Igbo na Lagos State jigo nnukwute ụgwọ because anyị na-emebe ọhaneze until anyị wee nweta woman leader wa agbacha n'ime ọhaneze. Ama abata na asị incoming president. Ask one oye luolie and if nwata lulu oge ya bụrụ ụsa. My intentions to be the president of Ohaneze Ndi Igbo Lagos State is not for personal aggrandizement. It's not for self-enrichment. It has always been my nature to be of service to humanity. That is why I work hard to have a program. You see me running up and down to make sure that Nife Garawafuma, to make sure that Nandi Berabe will ever find a Kamaya Kankuloto. Ohaneze Apex Igbo Social Cultural Organization.